nke a? Ha ji m egwu egwu, mana m ga-eti ya. Ọ gịnị bụ nke a? Ekele dịrị Chineke na ị ka zuru m n'ụzọ. Ọ bụ na mpụ gịnị ka ike eme? Eh? Ya bụrụzie na izughị m n'ụzọ, ọ ihe a ka ga-eme biko m ịgbalụzi ọtọ wee naba. Ha jiri nnọọ bịa nnọọ bịa mee nnọọ. Eziokwu. Chụpụ gị. Eziokwu bụ o. Perpetua n'ụlọ. Kai, anwụ ndị a na-atọ m, anwụ ndị a na-atọ m. Ọ bụrụ na ọsọsọ di m, onye obodo di m nwa. Onye nzuzu nke a. Di nke ngoro anwụ lee ule. Ai, Ọ bụrụ na ọ sị ya nwere ihe ọ ga-emenwu n'ụlọ. Ama ọ m mapụ ihe. nnu ụlọ bụ mụ nwere. Ama m ihe ị ga-eme. Mụ na-akwụ ụgwọ ụlọ, mụ na-eme ife niile n'ụlọ ahụ. Oo. Mana ụmụnna ya, Oh. o ji ụmụnna aba mba, o ji eke ike ha wụwọ m n'ụtụtụ a, ekwu ekwu aka aka chụpụ m n'ụlọ. Nwee otu mkpụrụ ihe akwa ka Ha ekwuru ka m weta ofu mkpụrụ ihe aka. Gị bụ Perpetua. Ee. N'elu Tunde, n'elu m bụ Perpetua. Ma ndị a na-ezuzu dị ezuzu. Ọ bụrụ na mụ na gị dị nso, ama m na otu aka m ga-esi nara be nna m. Ha nwụde gị na nwoke, ịnwụde nwaanyị na nwoke, ọ ihe ọhụrụ. Ọ ka i wee fụ. Gị bụ Perpetua. Ọ ka fụrụ ife ha, ka fụrụ ife. Ndị a na-apụkwa ala o. Mana fa gbaa chelu m. Bịa nọ, bịa bịa chụpụ gị ka ị gbara ọtọ nara ahụ. Esogbula onwe gị, Perpetua, ma mefu na ya na ya onwe ya akwa ị ga-eyi wee na be nna ya na-anọrọ n'ihu. Bata bịa chịrị akwa ị Mmụọ ga-eyi. Perpetua. Onye ka ị na-enwere? Ọ bụrụ na okwu? nwoke nwa m zụ m n'ụzọ sị na gịnị na-emedo? Mana mụ na gị nọ. M eti ndị a ịchaka ha afụ n'anya. Ha Pepe nwa, o nwere ihe na-eme. Hai! Ha Mụnwa. O nwere ihe Mụọ na-eme. Perpetua. Gịnị dị? Bata bịa chịrị akwa ị ga-eyi na o hapụ ha ọzọ ka na-abịa. Ngọzika, Ngọzika, ọ gịnị ka a na-akpọ gị? Ee, so maka ifi na m gba gị nkịtị ụbọchị gara aga, iwe kwuwerisi niile ikwu nye maka iji wee na-aga n'ụlọ n'ụlọ, na-epiogharị n'ụlọ n'ụlọ wee na-akọ maka m. Ee, Ngọzika, ife m bịara ife a bụ ka m chie gị warning ka ilie adụdụ onwe gị. Ee, kedu onye na-ekwugheri ihe a? O, Perpetua ka a na-akpọ gị Mama Joseph. Ihere ọ na-emedụkwa ọnụ? Ee, n'eka unu si wee na-agagharị ebe niile na-eto ụmụ nwaanyị ure. Onye na-achọghị ịnụ di ya nọrọ obe nna na nna ya ka o doo anya na ọnụghọ di. Ihere unu na-eme anyị. Anyway, mgbe anyị kwuchara okwu ụnụ, mgbe anyị kwuchara okwu ụnụ ka anyị ga-agwazi ụnụ ọnọdụ ụnụ ga-anọ. Ka mmadụ n'ife enwere m efe gị, ị na-eme anya ọfụma, ife na m enwere efe gị. Ibu ibu ka na anyị gị mgbe ị zere ibu ibu anyị ewekwa ya ịdịnụ ka m dịnụ anwụ na agaghị ekwa ya. Kedu ibu Ọ ibu ibu ka mụ na gị eji wee Kedu gịnị ka ibu, Perpetua? Perpetua, ana m eche gị, pụta, adị m njikere maka gị. Ka mmadụ n'ife. Onye bụ ibu pụta na m na-eche gị. Ngọzika, Ngọzika. Njikere maka gị. Ngọzika, m eti gị mmanwụ n'obodo a. Ọkwa mụ na gị ga-ezu n'ụzọ, mụ na gị ga-ezu n'ụzọ ọzọ, ntie gị ịchaka, ị ma na Perpetua adịrị ịbụa. Chineke, ị na-atụpụ n'onye ọrụ. Ị kaara ịhapụ onye a ka ihe a na-ekogharị ya. Hapụ m. Na-ekogharị ya, otu ụbọchị isi ya ajụ ya oyi. Nne, hapụ ihe a. Ọ maka nkịta a na-agba ndị akpata ha ji eme ihe a ha na-eme. Ndị a kwesịrị ka etie ha mmanwụ. Ka m mechigoro ọnụ ka anyị kwuchie okwu anyị na-ekwu banyere ha. Ka njụgodi gị, ka ife imelu nwoke ji si gị nye efe? Anụmanụ ahụ, hapụ na anụmanụ ahụ. Oge ọ nọ n'obodo, ọ nọ na-amagharị chom chom chom. Ọgba ife m na-eme n'obodo a, o wee natafu ofu onye, ofu onye o. Fezuru ibu. Hei, isi wee na-agbaka ya, isi na-agba ya gara gara ka m na-agwa gị. Pepe, ọ ya ejikwa nwayọọ maka na ọ ya fe enwe ọbara mgbali elu. Ọ ga-enwe ya nụ. Ime ife ọ bụ. Ọ ga-enwe ya, ọ nwụrụ. Nne, rapụkere nwoke ahụ. Etu a m pụtago, ifụrọ ka ndị as fresh as. Eh? Sa Ka nwa. nnala ikuku ndụ nọ. Sa nwa. Ka nnala ikuku ndụ. Nne, ife dị Maka iche ezigbo adịgokwa gị ego. n'arụ, ife dị iche dị. Ka esi Kekwa nke onye Kọnkọbe ibe, rapụ okwu. Ọ dị ka Ụmụ afọ. onye eji n'ọrụ nọ na-anapụta ya afọ n'ịghọtago. Sa nwa. Kedu ife Sa ilo? nwa. Anyị etirikwa n'obodo. Ị ga-akụ n'igwe o. Ọkwa obodo a. N'igwe. Obodo a. Ka amala ebe a na-alọ. Onye ewu iwe si n'ike wee mee gịnị? Ọta arụ ozugbo, one time.